must continue to educate ourselves. That is the challenges that we are facing now as Igbos, because they balkanize the Igbo nation, thinking that Igbos will remain silent and it will become like that forever. But Igbos that has been carved out to other part of, Igbo-speaking areas like states, other 13 states of Igbo land, they are now coming out to say that we are Igbos. A lot of, agitation is coming out now, a lot of enlightenment, to tell others within that region that, look, we must go back to our roots. And that is the challenge that we owe our generation to correct this thing. If it was not intentionally done to cut off other part of Igbos, why did they not extend south-south, probably to Lagos axis? Because if you watch the map of Nigeria, the other side, the right side, the Igbo side, goes down to Calabar axis, as in the south side area, and went a bit up towards Adamawa. So if you follow that standard, maybe they would have, carved in part of Ondo, part of Lagos State entirely, and went up a little bit to Ogun to become part of South. Why did they leave it to be Southwest? If it was not intentional to cut off some part of Igbos, that is why we keep educating ourselves this time. Let us do the correct thing. And we are not, out of the game. We here on YangaLife, we are doing our best to unite the Igbo race and the Igbo nation. Well, I want you to listen to this. I was born Nnamdi Michael Isiche. That name depicts I'm Igbo. That's what matters. That's what matters to me. So I could have been given Adebayo or Osaze, then I know that name is related to so place. Are you getting it? Yes. So there's no confusion about it. Let me say this before you watch this video. I want to ask a very simple question, and I need a honest answer in the comment section. If you are from Asaba, Onisha Ukwu, Ukwane, Obashi Ukwu, Ikwerre, Omuma, Eche, Ndoni, Eka, Uburu Ukwu, Uburu Uno, Abo, Owa Kingdom, all the Anioma them, etc. As far as history, language, and culture go, all these communities are Igbo-speaking peoples that we are carved into what we call South-South today. Now tell me, how does a region become your identity instead of your root? How do people wake up and feel proud answering a name that was politically created? Only in Nigeria, you will hear something like South-South, as if it is a tribe. Many of you boldly say you are not Igbo. Many of you. Okay, no problem. Nobody is going to argue with you people this time. All right, now come to the comment section. State the reason why you're not Igbo. Just come and state the reason, because you can't just be saying that you're not Igbo, you're not Igbo. Why there's no reason? Because you are just lost. You are just lost. And when you nefuzo you cool down. And the muzo kuzeri. But some of you people problem is that you are lost. You still don't want someone to correct you, to direct you right. That's the problem some of you have. So watch this video. Watch this video. This video will educate you more. Let us State gazetted Anioma people as Igbo. Yeah. If you go to fill forms in interview, they will ask you, which tribe are you? What do you write? We write Igbo. I have traveled out of the country. I write Igbo tribe. There are 3 basic tribes in Nigeria: the Igbos, the Yorubas, and the Hausas. That's the 3 basic tribes. Every other one, they are regarded as minor tribes. Even, yes, they are regarded as minor. I think after that, I think you have the Jaws as the 4th largest ethnic group. Which one do you belong? How do we start creating some splinter, click on? All these things are just politics. People's individual selfish interests trying to oversee collective interests. Let me be very candid with you. There are persons, there are individuals, when people tend to make their personal interests to supersede collective interests, they bring out a lot of things they will bring out.
Belushi, if you travel out of Delta State in Lagos, they call you Igbo man. Yeah, Igbo man. For sure, Igbo people man. Alpha Igbo, Kibo Alpha. As you do. Now, when I see what they do in politics, I don't want to go into the politics of how they treat Igbo people or the conspiracies. No, I don't. But we know it's there. But when they want to give minister, when the Konjawala was giving this thing, they said, it's an Igbo lady now. Okonjo Ngozi Okonjo Iweala. Because she's from Ogbashuku. Yes. Yeah. But she's not from Call Southeast. She's not from South. But she's Igbo. Accept it. Igbo man should accept it. My problem with us, Igbo. What is the other guy that Buhari gave? He mentioned. Yes, Emefiele. Called Emefiele. He called our brother from Onisugbo. The one he made minister of petrol, Kachuku. He said these are Igbos. Now the issue is the Igbo man across has an issue with us. Yes. But I'm thanking God today. They are realizing that they need to align. That's why I like the Yorubas. There was a conference of Yoruba people. I think in one of these, is it Trinidad and Tobago? It could be Trinidad. Outside Nigeria, in Brazil. Bahia. Nobody cared which Yoruba you are. As long as you are speaking Yoruba, even if you are Brazil, they call you Yoruba. Brazil. Recently, I listened to a Jamaican in the person of Buju Banton. Is it Buju Banton? No? Yeah. Saying that he's Igbo. Yes. A Jamaican. Yes. He's proud to say, I am Igbo, that the mother gave him Buju. And he tried to relate it how he came. But the Igbo man accepts him as Igbo. Of course, I may accept. So the core people must accept this. Okay. I am Igbo. I am Igbo speaking. The government gazette about Delta Igbo. Delta Igbo speaking people are Igbos. Go and check it. It's in the document. You go to River State, they call them Igbo. Today, the chairman of an is in Igbo. The same Bata. It's from River State. There was a time somebody from Delta, presiding of Washuku, was the chairman of organizing Igbo. So what are we talking about? So I deal with my presence. And what my presence is showing me, because if I start going to the history, then before I know I talk Professor Wole Soyinka, you see now Tonton Ozia Grey. What I have here is that I'm Nnamdi Isichiri Michael Kafambo. I speak Igbo. I relate more with the Igbos. I see them as my own. And that is why when I talk with them as my brothers. And I tell them to their face, I don't negate it, I'm Igbo. So whether you put me in Northwest, I'm Igbo. You put me in North Central, I'm Igbo. But give the opportunity to create Anioma. My own choice is Anioma State. If the opportunity to create Anioma is best by going to the Southeast, my dear, we must go. Ikwerre na the most confused ethnic group in Nigeria. They know. Some of them say their origin na Benin. Some of them say their origin na Igbo. Ikwerre Benin, Ngwa, please try and unite with your Benin brothers. Ikwerre Igbo, try and unite with your Igbo brothers. Me, I'm Ikwerre Igbo, and I'm united with my Igbo brothers. They know. Ikwerre Benin, try and unite with your Benin brothers too. Yet, they're not going to still unite. They know. Politics. Nothing else. But no worry. Ikwerre Benin, no worry. By the time you submit your name for that Nigerian job, they look at Chikwemeka Njoko, Obinna, Chiboroma, Chidimma, Chijoko, Chijoke. When Tinubu look the name like this, you go know where you belong. They know. When that power someone don't look at like this, Alhaji don't tata. You go know say you be Igbo. They know. This is a division. You know they work again. Now we be the Gen Z. We no go agree again. This country must change.
Peace and love. It's your girl, goddess of beauty, spiritual. I want mommy water. They know. When you see me, you see the business. I curse for a living. It's not my fault, it's on default. I speak the truth for a living. It's not my fault, it's on default. They know. Well, somebody in my comments reminded me of the old map of Nigeria. You know, in that map, you see where, River State, former Bayelsa River State, former Anambra, Imo, nothing like it in that time. Then you see Gongola State, you see Cross River State before it was divided. And in that map, you see bight of Biafra. That's the Atlantic Ocean. So it's from that bight of Biafra that the Biafra nation choose to answer that name. If nobody is telling you, I know Gen Zs will not know this, but I know majorly people that watch this channel, they are of age. So, but there are some Gen Zs that come around to watch. So, but I'm just trying to chip in this before we go into the history. Yes, a young man gave the history of Igbo nation, and it's quite interesting to watch that, history, and also bring your own contribution, because you don't just watch and go. Say what you think, and we must try to, as much as possible, to align our history to become one. And also, when we do this thing, it must be gazetted. It must be corrected and gazetted. Ụmụ Igbo, ekene m onye ukwu, kene onye nta, ekene m ndị eze niile bụ ndị Igbo, na-ekene onye ọbụla. Biko, eji m asụsụ Igbo wọchọ ịkọ nta n'obodo m, even though Igbo kpọ history. Ọ bụrụ na I know how to speak, but I want to speak my mother tongue. Nwere kọsizie ndị chọ ime translate can translate the language, but ka m were asụsụ Igbo kwuo. Na mbụ, a na-abụ mpụta n'afọ na social media, ụfọdụ na-asị Igbo bụ the white people nyere fa the name. No! Igbo, ụfọdụ asị na Igbo bịa from Israel. Mba, the history, ndị Igbo planụrụ onwe fa from gboo. Enwe eze, nwee eze mmụọ, nwee ndị na-akọ nta n'Igbo. Achọrọ ka onye ọbụla na-akọ nta n'Igbo. Achọrọ ka onwe ndị na-akọ ya ka a ghara ime mistake maka ụfọdụ kọọ n'elu ụfọdụ kọọ n'ala. Then Igbo bidoro ebe a na-akpọ Igbo Ukwu. Igbo bidoro ebe a na-akpọ gịnị? Igbo Ukwu. From Igbo Ukwu, ndị izi bụ ụzọ pụọ obi bụ ndị a na-akpọ Nri. Nri bụ ndị izi from Igbo Ukwu pụọ obi gawa n'ebe a na-akpọ Nri. Ebe a na-akpọ Nri, from there ụfọdụ sikwa na Igbo a na-ebu Igbo na-eri nne, na-ehi nne, a na-apụ. Igbo Ukwu, ndị izi bụ ụzọ pụọ bụ ndị Nri. Ndị bụ powerful people ka fa bụ pụọ. O mesịa ndị a na-akpọ ndị Afikpo pụọ. Ụmụchukwu Ndị Afikpo ọ bụ na Afikpo, Abia steeti. Ugbo Ukwu ka fa si pụta. Yes. Okay. Ụmụchukwu pụọ ebe a na-akpọ Arọchukwu today. Ha pụọ. Ndị Nri mmụọ na ekwebe afa bube ndị na-apụ obi wọpụ ebe a na-akpọ onwe ndị a na-akpọ ndị Agbaja from Nri ka a sị Agbaja nọ n'Enugu steeti. Agbaja. Yes. Then a na-amụkwa a na-abawanye a na-apụ obi like ndị a na-akpọ obi Igbo na Abia steeti. Obi Igbo Ukwu ka ha si wepụ obi ya, because oge a bụ onye na-apụ ịkọ nka. Then ebe a na-akpọ Anioma today ruo ebe a na-akpọ ruo mgbada ebe a na-akpọ Igodo emezikwa Benin. Ife na onwere ndị bie ọ ndị a ka a na-akpọ oru asụghị oru n'Igbo. Oru ahụ minụ ebe a na-akọ ugbo. Oru n'Igbo ma Anioma ma ebe Isoko a na ife niile onwere ndị bi di ya. Ife na-agba ọfịa ugbo ka a na-akọ di ya. Then o mesịa enwe ndị a na-akpọ ndị from Nri, ha muvuo gawa n'ebe a na-akpọ ụmụ so from Nri a na-amụ na-agasa before Eri na ụmụnne ya si from Egypt after Joseph nwụrụ fataba the first
afụfa na-atụ oge afọ fasi ebe a mụvuo eri na ụmụnne ha si ebe a mụvuo woo rute n'ebe a na-akpọ oji na ọmambara ebe a na-akpọ ụmụneri guru from nri ka ha si mana ịmarụgo oge awa bịa ha na like people ha na-adị ka village or community ka ha na-agba ebikọ na mmadụ ilo nne ebe niile fọ wọfịa ọfịa nwere ndị bie so agụruo bụ ndị bi na that community a na-akpọ ụmụneri today agụrụ afọ from nri mgbe erife na ụmụnne fa bịa rodi afafụ na onwe ndị bi ebe a ewọchi onwe sọ hita agba so na mgbe ha bịa mgbe eri ha bịa na onwe ndị bi na ana na-akpọ ndị gboo all the people yes ndị gboo bi na all the Igbos yes eri bịa mitie fa dia oge fa bịa mitie fa afụ na onwe ndị bi dia so ha kpakọzie with the people ajụọ fa na fa chọrọ ịnọdị ka ha chọrọ ịnọrọ onwe fa fasị na ha chọrọ ka ha bịrọ ngọ ka ha bụrụ the people bụrụ eri then oge ha mere fa ewo send some people ewo bịa because na onye ndị na-achịnụ asị oge a na-eme na igbe enweghị eze igbe nwere eze enwere ofu eze na ala Igbo then eze nri oge a na-agwa Bini emebe exist nothing enweghị ife ka Bini then eze nri ha bịa meet send their people ndị a na-akpọ like delegate ha bịa meet eze nri agbasa afife anyị eme fa mechaa omenala ekwesịrị ime asị ndị chọrọ ịbụ ndị chọrọ ka anyị niile bụrụ ofu eweba afa n'ụlọ adụnyegoro Igbo datịsị ebe a ka esi nweta ma a na-akpọ idunyere Igbo idunyere Igbo ife ha bụ after emechara omenala ekwesịrị ime eshie dị eshi asị idu owebe ha na ebe ọbụla famasi idu bikọ ịmara oge afa ha asụ Igbo ọ ndị bịara abịa ka ha bụ yes agba ha na ife anyị eji amafa na ụmụnna ụnụ si ana na ụnụ bụ ndị idu anyị amarụgo na ụnụ ụmụnne anyị yes unu si ha na unu bụ ndị idu ha bụrụgo ụmụnne na ha marụgo na ụmụnne anyị den onye fa na wosifa from ndị a ma obodo a na-akpọ obodo idu ma ndị a na-akpọ ihe idoma ife bụ idu ọma yes Idoma bụ idu ọma enwere idu ọma obodo idu na idu ife then idu ọma ka ha nọrọ ebe ahụ na-ebuzi mụ a na-ebu a na-emisi a na-anọkọsị wute Igbo na ndị nke bịa na-anọkọsịzie tugeda a na-eme then ndị abụ ụfọdụ na-asị anyị bụ ndị Igala anyị bụ nke a nga Igala bụ Igbo language Igala yes onye abụ Igala the main person jere ebe ahụ si dara bụ onye a na-akpọ second then ka eri ahụ mụọ nwa ọba nwa ya after that obodo ha metiri agụrụ eri ya that is ọba ya agụrụ eri maka onwe ndị bi na anaghị na-akpụ agụrụ ọba nke ya agụrụ so abụrụ agụrụ eri second son ya wụrụ ọbatala bụ second son of eri third son ya bụ ataniba mmụọ nke a na-akpọ Igwedo ụmụ gasịkwara ụmụ nne nọ ndị nke mma afa then diọkpara biri na be nna ya ọ batara amụma nwa mụọ nwa mụvuo ebe a na-akpọ obodo idu maka ọha nwe obodo ahụ then ha nọrọ ebe a na-akpọ obodo idu oge ha nọ ebe a na-akpọ obodo idu ọ batara bụ mụvụrụ ebe a nwa nwa ọ mụtara ubi aja first son ekpoma second son ya bụ that is second nwa ịbụọ ya bụ ugbo ka mkpa ọ batara mụrụ ugbo ka mkpa mmụọ mmụọ awụchi mmụọ kekwa onye ọzọ ọ mụkwara ọtụtụ ụmụ nwa ikpeazụ ya bụ urobo da na-akpọ urobo today last son ya bụ urobo ọ batara amụrụ ụmụ ka na-aghọta mmụọ last son ya bụrụ urobo ha nọrụ di ya before that aza abụrụ igodo maka igodo n'ime igodo bụ asụsụ Igbo mana ụfọdụ amalọ ọ dị wee igodo n'ime igodo ime igodo asụsụ Igbo igodo bụ iki onye ọbụla ma igodo n'ime igodo then aza abụ ife a na-azagodo ebe ahụ bụ obodo idu ka a na-akpọ ya then ebe a ndị bụ ndị Anioma onye ọbụla mana obodo a bụ Eze Chime bụ onye nri nwanne ya nwoke bụ Ikachukwu Ikachi m ndị a na-akpọ Ika ịmara wụ ya Ika
igba fumi nofe ka ha maro ikachi m bụ nwanne eze Chime eze Chimere anakpa eze Chime ha si nri wee bịa the first place eze Chimere and ebu na ebe a na-akpọ Isiri Ugwu n'obu ụzọ nọrọ before wee mụvuo igodo ikachi m nọrọ ebe a wụọ mmụọ Agbọdike ndị a na-akpọ Agbọ mmụọ ude ụmụnnede bụ ụmụnnede ude ụmụnnede ude darake hearing the voice of my that is ude ụmụnnede mana ụfọdụ amara wee ụmụnnede wee kọrọ ebisi ude ụmụnnede onye bụ ụmụnnede Agbọdike bụ diọkpara bụ Agbọ so ọmụgasịkwa nwekwara ụmụ ndị ọzọ ọmụgasịrị mana ịjụ onye agbakọta ọsọ na ya si Bini Agbọ is older than Bini as a entity. Bini the oge ha na ebe ahụ nwere ife dịka Bini eze Chime gbadara anidu utu ụmụnne bife anya na-ama ịmalụgo ndị mgbe ochie ya ebe ọ na ebe ọ na ha nọ ha kpọọ ụmụnna ha bife ya na-ama ndị nke si Alọchukwu then Alọ dị maka mkpụrụ ụmụchukwu ma pipụl aghọtara ụmụchukwu bụ ha bi n'ebe a na-akpọ Alọchukwu bife Alọ dị the brother of Eri utu ụmụnne move that side ruo ebe ahụ ịjụọ onye ebe ka ọ bụ na mụ bụ onye Alọ nke ụmụchukwu from there ka esi nweta nne m nwetazie Alọchukwu because ụmụchukwu anọrụgo Alọ nke ụmụchukwu na ya bụ onye Alọ mana nke ụmụchukwu it's like I'm from Alọ from that is from this thing Iyeti the village from there akpọba Alọchukwu dominate ya mere anybody si ebe a move na if ị gaa na part of Anambra State and some Imo State enwegasịrị ụmụchukwu dị ya ọ ndị si ebe a mana Alọ mechazie make one move so ntu a ka Igbo si na-abasa like na Anioma ndị Ogidi na ihe ala ihe mbọsị from Ogidi Okija achara Ogidi from Ogidi akịrị Ogidi from Ogidi many of people bịa nọ na obodo a ịma na ife na-eme ndị ọ na-abịa ha n'ụbụrụ anụ ụzọ nwa afa ndị ọzọ ya bịazi afa ha ka ya kọta mana ọ bịazụ na-aza afa village ụnọ under village then gaa na ịbata Ahaba maka ndị na-asị na ha si Igara Ahaba bụ onye Nteje ndị Nteje ka ha bụ ha batara obiri n'ebe a na-akpọ Asaba today Ahaba before Nnebuisi ha bịa nyebi ha asị ụmụnne ndị Ụmụdiana nyefa some portion ha nọrọ ebe a ma depụta season na Ahaba niile bụ Igara onye ahụ na-eme mistake ọ bụla eziokwu and Igara a na-ekwu ife a na-ekwu ya the people then ka ghara ihe ike ọtụga dị okwu azụ ka ọ na-edo people anya oge eze Chime gbadatara na obodo Idu then ndị si Alọchukwu bụ Ọhafịa Egbema and Ọhaji ha bụ ụmụnne ọ ha nwa bụ ndị si Alọchukwu wee bịa obodo Idu ewu na ebe a wokwu ka ha bụ ime igodo then ka ha nọzi ebe a some people si ebe a move like before ha nọzi ebe a mana the second son of the second son of Ọbatala bụ Ugbo Kamkpa a move go with some people ebe a na-akpọ Ife Idi Ife all the people bụ ndị izi bụ ụzọ ebe a that ife akpọrọ ya mgbe ha bara ebe a kpọọ ya Idu Ife ha wụ nọrọ ebe a ife achịrị ebe a 17 years ka ha bụrụ eze di ya mgbe oge ha nọzi di ya Ọnịsha disi Ọnịsha kịta muvuo gaa ebe a Ọhafịa ha ncha ha nwa bụ ndị Igbo bi na Iri Ife den Ọnịsha Ugbo ndị ebe a na-akpọ ya Ugbo Kamkpa bụ onye izi bụ ụzọ muvu Ugbo Kamkpa ahụ the son of Ọbatala the son of Ọbatala the son of second son of Eri ha nwa bụ ndị eji so n'Ọbatala ya o nwere interview emere Onion of Ife o ji na-agwa gị na Ọbatala no descendant of Ọbatala bụ ha nwa bụ ndị all the people ndị izi bụ ụzọ ga Iri Ife yes nọrọ ebe a but oge mezie some people spazi oge enwere ebe a na-akpọ Yoruba enwere nne na Yoruba ife nwere oge a bụ
Oyo, I think, yes, and different names. Enwelo Igbo, yes. Enwelo ife dike Yoruba self. Enwelo Yoruba. Ife nwere different name Ijabu, you know, so yes. Enwelo Yoruba then. Some people see about that. They name it here about Hancha Nokozie the place until year 14th century. Oge Portuguese batara Lagos. Oge hana bata when some black people hapụ ọbịa bata Lagos. You know, 14th century. The people camp on a camp. Then after that, habido obodo ebe na akpọzi Yoruba today. Habido zene na akọnkazi some places. Ege interview nwoke ma keda faya. Some araba na ndị mere nke a kọnka ame nke nwan. Ntu aka si kọnka ba. That time, ha mebezere destin ha bata Ile-Ife. Igbo so na Ile-Ife. Draw back. Natara. Ọnịcha a na-asị Ọnịcha ebiro na Igodo. Ọnịcha bụ ebe ha biri bụ na Ile-Ife. Ya ka eji so Ọnịcha Idu. Adoni Idu. Ọnịcha Adoni Idu. Yes. Ọnịcha. And the ọbụla Ọnịcha ga-anakpọ ife Ọnụcha Ọnụcha mana ịmago Ọnụcha bụ son of Ezechime. Then oge ha mezife ha na-achịgata back to Idu. Igodo then abụrụ Igodo n'ime Igodo. Ha nọtụ ebe a. Kike si na Igodo mini. Igodo bụ key. Everybody man Igodo bụ key. Igbo Igodo. Anyị na-akpọ Ogodi. Yes, Igodo bụ key. So o nwere ike kpọkwa ya ịma Igbo nwere o nwere ike the way you say pronounce if abụọ no na nwere this in their dialect asụ, you know, so Igodo bụ key. Onye ọbụla ma Igodo ime Igodo. Then oge ha nọzi dia from there nda Olamiyo I think ebe 16th century or this thing ka batara after ha mechara na northwest watazie na ime Idu, obodo Idu. Then all the Igbos oge Ezechime ụmụ ya eyiela nne ndị nke si ife na si alọ mmadụ ababa n'ọba. So mgbe ọgụ abịara so agha Idu n'ọba onye nwabara Idu n'ọba anụtere dị agha anụ dị agha nụtee ya aka. Then oge a na-anụzi dị agha the thing ndị ji egbe but our people ejiri any weapon yes so mara yes so anụtere dị ọgụ aka oge a na-anụzi dị ọgụ aka ndị ubi aja and the others move from Ile-Ife from Igodo chief to ebe a na-akpọ ha Ishan abụọ their name ha makwu the Ishan bụ Obini language ha ma ife omenụ ha move ha shift to them. The old men and the young and the women, the ndị okenye nwoke na nwaanyị with ụmụazị move the youth stand there na anụ dị ọgụ efelife na-eme dia. So ndị ma iselukwu iselukwu ekpebe ekpere ekpecha n'Igbo asị isekolekisipu iselukwu iselekisipu iselekisipu then ha move the history then ọbụla sọfa ndị ọbụla nọzi na the place onye na-apụ ma ndị ọnja ebe na old men and the women with ụmụazị chief to young men ka ha defend about the land. On the process he defend the land go overshadow this thing. After emechaziri overshadow ebe a ka dị name Bini si before enwere Bini. Yes, the name Ile-Binu. Yes, from there akpọ Ile-Bini. From there oneche oge gọọmenti like mgbe Britain bataziri ka ịmarugo ndị baya kpọ ha n'afa like this river Port Harcourt na Port Harcourt bụ Igbo ọcha ka ọ bụ mana after 1961 or 60 nwoke ma Elizabeth bịa kpọ ha na Peter akpọ nwozie ma n'afọ ya bụ nwozie ma n'afọ ya bụ Igbo ọcha talkers of nke chenjiri as of 18 something. So ebe a bụ ife ọ na-aza bụ Igodo ime Igodo. Then after the Ayo Idu n'ọba ha kọnkaziri akpọba ya Ile-Binu from Ile-Binu oluze mgbe ndị abataziri change bezi etobini. Then from Idu
kesi nwe edo okwu n'ụbọchị a ka a zawara edo yesterday idu until tomorrow ebe a ka bụ idu land if you go so ndị a na ọma na-eme na fabụlọ ndị Igbo na ha si like ndị Agbọ ma ndị kedafa mba ndị Agbọ na ndị Rivers State ndị Ikwerre na onwe fa mana fa hesiro fa nọ so na ndị jere igodomigodo ndị Amọkụ na ndị kedafa ikpe bụ ndị nọrọ igodomigodo mgbe dịtị mere ntụ aka ha si move back. But after the wars, Ikwerre is older than 11. Kekwan say the Benin is our name. Ikwerre may exist for a long time before now. These people know we now say anyway no because if I consider the history Ekumeku. After the Ekumeku, Britain they destroy Enri destroy Yaro. He paid the history, Igbo history. When I'm maintain the history because all the rules of war. I'm going after now only the history. Now I am even now time to time no need disappear as entity. All like that. A history and everything. No can not consider na column. Oh the thing to a said minus this thing now. I will not need otherwise enough or destiny. I'll try Igbo if complete. On na corona, man. The same one, all the go quiet. So, all like this, careful. The buy and make an Ekunam, Anioma, Macapolia, Anioma for that boy, Anioma, Mana Anioma, and in a booth. Makana for Anama for the Asana Annie and can Igbo na pan and they got no Ofife Kobo. It's one thing, yes. Anioma Boani Igbo. Ndi Nebunana 75% of or 80% of Ndi Anioma from Nri and the Nri Ogidi and the Kekwa Oboda Asabasi Nteje. Ndị bụ ndị bi na Anioma anya mere afa niile dị na Anioma ji bụrụ afọ Igbo iburu ụzọ for example na ọ bụ na mbata n'obodo a kịta obodo ndị bi na ya azawago Obinna mbata mma si na ha ya azazi Obinna mbata mma join na Erefa na Biafra ndị niile bi na Anioma bụ ndị Igbo ha biri ebe a before ndị ifisef ndị a si na igodo ime igodo gbara ọsọ bịa nje bụ ndị Igbo bi n'igodomigodo ọgụdazie akpọchikata ha azụ ha wọnụba ọgụ oge a na-anụzi ọgụ sọ ndị abi bụ ndị igodomigodo bi n'ime bi ebe a kịta a na-akpọzi ndị Benin bụ ike na igodomigodo Beninland a ịyafụ ndị na-ama obi akwa na abụ ndị na practice for market day n'obodo Benin the people ndị si ana Igbo bi ebe ahụ ndị bi na Diana before the agha wọda so even na-ekwu bụ na Anioma ndị Igbo ma ndị Anambra ma ndị Imo ma ndị Ebonyi ma ife niile bụ ma ndị gọvanọ anyị ụlọ n'ife anyị na-ekwu biko sọpọtụ ọ na Anioma ka ọ pụta ka ọ bụrụ 6 steeti South East pere mpe kepụta steeti ọzọ dị biko Anioma ma ndị kweta ma ndị ekwetara ha ya ekweta ka ekepụta Anioma si hapụgodo adada bụ na ekene steeti ọzọ ekwu okwu adada mana fọ na-abụ Anioma ka anyị fokọsụọ na Anioma mgbe anyị nwere taịm ọzọ mma ekwu maka ife gbasara Ikwerre ebe fasi Ikwerre si from Alochukwu mma ekwu ihe kwuo ma ndị a na-aza Ejo ma ndị Otie na ndị kedafa ya Karabari and Begama on the Alo jere ọkụ azụ Ejo bụ ije ọkụ azụ so ma taịm adịrọ amụnwa ebighị obodo a mgbe ọbụla m batakwara nkọneti enyi m nwoke n'obodo oyibo ka m bi mbịakwa anyị ekwuo mụ na-enwekwara ike anyị mee taịm anyị eme na Facebook anyị ata akọ ka ndebe anyị na-ama ebe fasị maka mmadụ so na ya si Benin na ya si ebe a si Benin bụ 16th century ka enwere nne m Benin ife bụ ebe ahụ igodomigodo until Portuguese bịa so ọ bụrụ ife nwere ikwu na ụmụnne anyị ndị Anioma ma ndị politishan ma ndị ọbụla sọpọtụ na Anioma ka ọ pụta ka unu nwee steeti unu ọsịgo na ụlọ abụrụ Igbo unu ji ụgwọ asọ ife unu bụ ndị Igbo unu ji anaghị bụ ife unu bụ ndị Igbo unu jee Benue steeti ebe ahụ ife unu bụ ndị Igbo ife isefụ ndị Igbo na onwe ha makwa na unu bụ ndị Igbo from Western Igbo
to from Midwest Igbo, from there Bendel Igbo, Bendel Igbo to Delta Igbo, on a national blonde Igbo, man, I'm all mad now, but I'm all mad at the national Igbo. The majority is at 12 votes, 90% of India and Oma Igbo. I put up on how to vote as Igbo. Yes, so I believe I'm going to put down on them. Yes, my wonderful people, you have watched that and it is quite interesting. Well, these are the type of information that we need to, share, let others watch and bring in their own contribution towards what we are doing. Well, I am still Chinedu, your presenter. Until I come your way next time.